Ndị Igbo ekene m unu. Ụmụaka anyị o jere ole? Anyị nọ ya maazị. Ụmụaka ruo unu m nso. Anyị erugo nso. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a. a. Ifochakpi, Wọọ. nkịta nyere akpa, Nsị agwụ n'ọhịa. ọhịa ogwu mara ọkụkọ, Anaghị epio ya epio. atụọ onye iro ndụ. Ogote ọnwụ. E ruru otu ụbọchị. Otu ụbọchị eruo. E nwere otu nwatakịrị bụ ofu nwa. Aha ya bụ Osinachi Adịmma. Nne na nna ya hụrụ ya n'anya nke ukwuu n'ihi na ọ bụrụ ha ofu mkpụrụ anya ji isi ụgwọ. Ha wee na-azụ ya nke ọma, na-atụ anya ka ọ baara ha uru ruo ka ndị ọzọ mụtara ọtụtụ ụmụ. Nke a mere na ha na-edu ya na-eje ọrụ ugbo mgbe ọbụla, na-akụzikwara ya ụzọ dị iche iche esi achụta ego. Mana ịma na ije ụwa anaghị adịkarị ka esi chee ya. Nne na nna Osinachi nwụrụ n'ihe mberede nke okporo ụzọ mgbe ọ dị naanị afọ 5. O wee site mgbe ahụ bụrụzie nwa enwe nne nwa enwe nna. Ihe wee fịawara ya ahụ. O wee si n'iri n'efere nkụwa riwezie n'anị. Matakwa na ọnụ na-eribu eri adịghị mma irikata kwụsị. Nke mere ọkwa ji were gwa ụmụ ya sị, onye tụrụ ji ya tụrụkwuo mgbọrọgwụ, ka ọ ga-abụ mgbe onye nwe ji ga-egwuru ji ya, ka ha nwee ihe ọzọ ha na-eri ganye mgbe a kọnyekwara ji ọzọ n'ala. Ọ bụrụ ụka bụrụ ilu. Mana ọtụtụ ndị nne na nna ụbọchị taa anaghị ekwetazi na echi dị ime ma kwọrọkwa nwa n'azụ. Mgbe nne na nna Osinachi nwụchara, nwanne nna ya a na-akpọ Maazị Ọkọchị kpọrọ ya ka ya na ya biri. Mana Maazị Ọkọchị na nwunye ya bụ ndị obi akpọ, nke pụtara na obi kpọrọ ha nkụ nke ukwuu, afọ tara ha mmiri. Ha na-emegbu Osinachi emegbu. Ha anaghị enyere ya aka ichefu na nne na nna ya anọghịzi. Osinachi anaghị eri nri ganye na ụmụ Maazị Ọkọchị erichara nri fọdụkwa. Mgbe ụfọdụ, sọọsọ nri ụmụ Maazị Ọkọchị rifọrọ n'efere maọbụ nke lere ọkụ n'ite ka Osinachi na-eri ma ọ na-asa efere. Nke ka njọ bụ na ụmụ Maazị Ọkọchị na-akpọ Osinachi nwa enwe nne nwa enwe nna. Maazị Ọkọchị wee na-achị ọchị mgbe ha nụrụ nke a. Ịnụkwa, okenye nọ n'ụlọ, ewu anọrọ n'ọgbịrị na-amụ nwa. E wee ruo otu ụbọchị, Maazị Ọkọchị wee jee ahịa gote ụdara dị ọtụtụ, wee buru nata, kpọkọta ụmụ ya niile, ha nọkọta na-aracha ụdara ahụ na-enwe aṅụrị. Mgbe Osinachi bịaketere nso ka ha nyetụ ya ụdara ahụ, nwunye Maazị Ọkọchị wee dupu ya sị ya jee sụwa akwa ụmụ ya. Osinachi ruwe isi wee jee sụwa akwa ahụ. Mana ka ọ na-asụ akwa ahụ, o nwere nnukwu olileanya na ụdara ahụ ga-afọdụrụ ya, maka na ọ fụrụ na ọ dị ọtụtụ. Ịma na ihe a sọrọ afọ ọsịsa sawa efi, anụ ya ga-ejuriri abọ. Mana ọ dịghị ire na nke a. N'ihi na ụdara ahụ tọrọ ụtọ nke ukwuu, ụmụ Maazị Ọkọchị na Maazị Ọkọchị na nwunye ya ha arachakpọọ ụdara kpamkpam. O nweghị nke ha dụfọrọ. Mgbe Osinachi sụchara akwa wee pụta, o wee hụ na ụdara ahụ agwụchago. Nke a wute ya. Ọ kwaa akwa, ọ kwaa akwa, ọ kwaa alịlị. Mana ka ọ na-akwa akwa ahụ, ofu mmụọ bata ya ime. O wee chetakwa na ọkwa azụ dịrị ya n'ọrụ ugbo. O nwekwara na ihe nne na nna ya kụziri ya tupu ha nwụọ. O wee nweta onwe ya, o jee were azịza zakọta mkpụrụ ụdara ahụ na okuko ya ha rachara. O kpolie, o wee jee n'akụkụ ini ebe e niri nne na nna ya. O jee ebe ahụ kọnye mkpụrụ ụdara
gbasa ya mmiri, o wee na-aje nwebe ndidi, maka na ndidi bụ ọgwụ ụwa. Sọọsọ onye ndidi na-egbute nwa azụ ukpom. Ọ bụrụ eziokwu. Ụtụtụ echirikwa, Osinachi eje ebe ọ kọrọ ụdara, gbasa ya mmiri, na-ele ya anya, na-enwe olileanya na ihe ọma ga-esi na ya pụtara ya. Na o chetakwa mmegbu niile Maazị Ọkọchị na ndị be ya na-emegbu ya. Mwute eju ya obi, o wee nọrọ ebe ahụ na-agụ egwu na-asị: ụdara m towe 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 towe, towere nwe nne, tobere nwe nna, nwe nna nwe nne, nwe nne nwe nna. Nwanne nna m gote ụdara n'ahịa, ha rachawo nwe nne, ha rachawo nwe nna, nwe nna nwe nne, nwe nne nwe nna. Osinachi na-agụ egwu a, makwa ụdara a wee si n'anị topute ukwu ụdara 30 n'ebe ahụ Osinachi kọrọ ụdara. O topute, ji nwayọọ nwayọọ na-etonu. Osinachi hụ nke a, ọnụ ọchị waa ya, o nwee aṅụrị, ọ na-je zuo ike maka ụbọchị ahụ. Mgbe chi fukwara ụbọchị ọzọ, Osinachi eje gbasakwa mmiri n'ụdara, gụọrọ ya egwu. Ụdara ahụ eto, ụdara ahụ wee na-eto, na-aga n'ihu. Ụdara ahụ wee too, mịba mkpụrụ n'ime naanị izu 4. Nke a tụọ ya n'anya ma nyekwa ya obi aṅụrị. Nke a mesịrị na mgbe ọbụla Maazị Ọkọchị na ndị be ya riri ihe ọbụla na-enyetụghị Osinachi, o were mkpụrụ ya jee kọnye n'anị, gụwakwara ya egwu na-asị: ukwu oroma tobe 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 tobe, tobere nwe nne, tobere nwe nna, nwe nna nwe nne, nwe nne nwe nna. Nwanne nna m gote oroma n'ahịa, were rachawo nwe nne, rachawo nwe nna, nwe nna nwe nne, nwe nne nwe nna. Etu ahụ ya bụ ukwu oroma ọ too, ọ mịwa mkpụrụ n'ime sọnsọ mkpụrụ izu 4, wee bụrụ ya. Osinachi wee si otu a wee bụrụ onye nwere ọtụtụ ukwu mkpụrụ osisi dị iche iche ọ na-aghọta, na-aracha, na-erekwa n'ahịa, ma na-enyetụkwa ndị ụwa na-atụ n'ọnụ, dịka ụmụ Maazị Ọkọchị. Ụmụ Maazị Ọkọchị topụrụ ikorobịa na agbọghọbịa, mana ha enweghị ike ịchụtanwu ihe ha eri ma ọ bụ mee ihe ọbụla wee nyere ndụ ha aka. Ha ka na-atụkwasị obi na nne na nna ha maka ihe ọbụla ha chọrọ nakwa ihe ọbụla dị ha mkpa. Mgbe ahụ ka Maazị Ọkọchị na nwunye ya ji wee chọpụta na ọkwanụ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Etu onye si wee dozie akwa ya ka ọ ga-esi wee rahụ na ya gaghị akọcha mkpụrụ mbibi wee jee họrọ mkpụrụ ịdị mma. Osinachi wee too site n'ọrụ ugbo wee bụrụ nnukwu ọgaranya. Ụmụ Maazị Ọkọchị wee too bụrụ ndị akanogori na ndị nna ga-anụ, maka na ha etoghị n'ịgba mbọ. Ha toro n'ebe a na-emere ha ihe ọbụla ha chọrọ. O wee bụrụ ya. Osisi elele anya ọdịda, ọ bụghị ya na-adakarị mgbe ọbụla. Okwute ndị na-ewu ụlọ jụrụ ajụ na-emecha bụrụ isi ideji ụlọ. Onye a jụrụ, ya ajụkwa n'onwe ya, maka na ụwa na-esi na chi adị mma. Ifochakpi. Onye maazị ihe mmụta ndị ọzọ dị n'akụkọ a ya denye ya na ngalaba okwu ebe a na-edenye atụmatụ.
n'okpuru ihe onyonyo a. Daalụnụ, ka emesịa. Ndewo Maazị. Ndewo, ka emesịa.